na-anata oyibo onye uru ala n'aka dike a nwere ndị a na-akpọ ọgaga gịwaga oke nwoke nwere wị na mkpụrụ na-atị nnukwu mmiri na-atụ ọrụ egwu dike lọji ụzọ dike lọya dike obi ndị na-ahụ n'ihe ahụ na ọchịchịrị dike ọrabadịgaraba alụsị ọkamba na-agbara igbo mbụ nwa mbara ọzọ dike gbarịta ka ibe ya ego onye na-adị ikpe ọha onyeghị n'aka maka ọgọ ya ọgaghị enwe isi dike ịgara gara alụsị mmanwụ agaba tụgbọgburu ihe abịara ka ogidi ikpo dị igbo mmadụ ihe nwa mbara ọzọ ndị ga-ebido na-akpọ gọrọbe oyibo mmanwụ n'ogọrọbe oyibo onye na-adịghị ahụ na ọchịchịrị onye na-ekwe ebe ya onye na-ekwe okama enwere ihe ọ na-eme onye na-akpọkụ nwere ihe ọ na-eme nwa mbara asọ onye na-akpọkụ nwere ihe ọ na-ego a na-achụ ehi akpa mmadụ ahụ o jighị ọgwụ ehi otu mma ọkpụ ya n'aka ihe dịka na-eme esi ya n'oge dịka dịka na-akpọdịka na kparịta abịa oyiwe bama mbụ na-agụ oyiwe na ike adịra ha maka ọ bụrụ na anata ihe oyiwe na-eme wetụrụ ala n'aka ịgọbe uwe ala mkpa bụ ụwa niile mkpa gbabere ndị Igbo niile gbara na bịa afra ga-alọchi ọgụnụ na-ekpere ọrụ ikpe onye jụọ ma jụtara ya onye kwe ma ogotere ya dịka ọ na-akpọdịka na kparịta abịa bịa ọ ga-adịrị gị mma ka dịkobere gị mma ama eme mmọnwa ji ehụrụ oyika ihe si na mba je na mba nwa ori akụ ka ewi na-emekwe mmanwụ akọta ndị nne na-egbure ekpere ọnwa ndị si Abuja ejo ndị ji gọọmenti n'aka ọkụ nnukwu anyị na-efekọ okoro ụnụ egobere ka omenala ala mmụọ aka ndị na-ekwe ekwe anyị ekele gị ọgaga gọvaga dike ọ ga-adịrị gị mma ọ ga-adịrị gị mma apụrụ nwaanyị chebe gị ụra chi chebe gị na-echere gị ogugo chebe gị Wait.